Ọba iyeli ọba ayaga oneli ni ngwụlọ ajụjụ ka nna eju agbalị m unu mbụ kedu ibe Fulani na-ebula egbe onwere onye zara ajụjụ a onwere onye tinyela uche ka ọ mara ibe nna ekwu abịa m ọzọ ibe nna bụ n'ọsọ na-apụta bụ onye ọbụla kwadobekweni ịna-anya n'akụkụ niile ezinụzọ anọkọta anụmaka Boko Haram anọkọta anụ maka ndị a anọkọta anụ maka Fulani dịka ngwala unu n'obodo mmiri bụ kanọnik n'azụ onye ka ndị kwube unu mụrụ anya dịka azụ dị na mmiri ya ndị Igbo mụrụ n'anya ka azụ dị na mmiri unu na nnukwu ibe nọrọ n'ụlọ agụ na-alarị n'ụlọ agụ ewe na-alarị n'ụlọ nkịta ọ na-alarị ụlọ chiebe bụ ụmụnna m nkịta na-alarịrị ụlọ ma amago m na ebube agụ na-eche agụ na Chukwu keli a ga-ekwere ka ibe mee kadama onye Chukwu na-azọni na-azọkwa n'ọnwụ ya unu n'anya that was then haba and this is now onye ndị ilo gbara okirikiri ọ na-eche ndụ ya nche mgbe niile ekwube ye ndị Igbo mụrụ n'ụwa niile Igbo bụ obi n'etiti ndị ilo ibe nna agwa unu unu tụgharị ya uche na-anya n'aka nri na-anya n'aka nekwe ndị na-alụ uchu meka kaba na-elu elu na-akọ nka everywhere mmadụ ekwuru okwu abalị m na-agba n'ọbụ onye ala bụla amụma n'agha n'oge gara aga na-asị na n'ivo na-ekwu o bịara arụ ome etorọba maka anyị na-agba ya bụkwa unu kwadobe onwe unu na onye mbume ụmụnne m abụmenyo na n'iyi ma anya m abụ ekwentị m ma anya na-abụrọ ntị ejeli m Lagos steeti n'izuụka na-abọ gara aga mụ na ndị egwu ka anyị jesi na-anata rue n'ezi ozulo karịa igo mmadụ n'ezi n'ọbịa wee jụba ajụjụ ndị mmadụ na-egwu n'ọbụ Fulani bụlụ ọgụ n'ezi nọchie ezi na-ezu ndị mmadụ obi na-agbagbu ndị a na-agbagbu ozu karịa wee tinye okokoko o so n'obi ibe m na-akọwala unu a na-eweli n'iji tụpụrụ na-egwu ochedo
kozobulu onye ahụ gbara unu mali n'ọgbọ ọgbọ ijiji nya n'ọzọ igbo mụrụmụ n'akụkụ unu tụgharịkwa n'uche amụma na ibulu na-ejezi na mmezu o mezugo ogwani unu na-anụkwu ibe anyị na-ekwu ya bụ onye ọbụla kwube okwu self defense onye awụsa na-eche nche tụgharịkwa n'uche ma amago m nna ọ bụ na chukwu echere na-ekwu onye nche na-eche unu na-anụkwu ibe na-ekwu advice no be cost even ibe mere 1967 deme n'ụlọ ọzọ na-agwaburu m unu na mbido na ahịa kara aka na-eliro n'ụlọ onye ọbụla tinye uche ka anyị kpaba elu kpaba ka ege eme ya bụrụ Fraịde ndị nwe jee miti kedu ndị a na-emezili miti ajụjụ ka nna ajụ igbo mụrụmụ egwu n'ụlọ n'ọbịa n'ụzọ na-achụ m ego o nwere onye na-ajụ ajụjụ o nwere onye na-akpọ miti akpọkwuwa akpọ ụfọdụ anala Fraịde akpọkwa n'ọzọ ụfọdụ aga abịara o nwere ibe ome na onye na-alụ ụzọ botua anya gị ka ị ga-ejiwu a na-esi onwere igbo bụ mbọ ndị Igbo bụ ụwa niile na-egwu a na-atụrụ bụ okpuru ụzọ onye ka m ji agba unu sọsọ n'ime Naịjirịa ka m wụlụ ebe nwere valụ karịa mmadụ chukwu kere unu na nnukwu ibe igbuo ogwu ebi onye Fulani ewelisi mmadụ 10 kwụọ ụgwọ ya ụmụnne m tụkwa n'onwu na ajụjụ n'ibe mmadụ na-ebi n'ibonye ili ya ajụjụ ka nna ajụ ndị Igbo ka njụka n'unu unu wee ghọtibe nna-ekwu unu ji ghọtibe nna-ekwu eri ndị nwazi nọrụ n'ọchịchị Hausa n'one ka atụrụ nga ndị mere ajọ ibe otu ụzọ Kalụ onye Igbo ka atụrụ nga mgbari 12 Igbo mụrụmụ o nwere onye kwuru okwu haba o nwere onye dere n'akwụkwọ katama ọ bụgolo iji zisa m iji gosi unu ibe o ji aka ya wee gbuo onwe ya n'elu ụwa na ibe gbuli ya ndị Igbo mụrụmụ kedu onye ikpe malite unu na-anụkwu ibe mmọnwụ na-ebe onye ka m ji gwa unu o ji ncha warụ kpachara anya ya o nwere ike mmiri a ga-abịara n'izo anya apịarị unu na nnukwu ibe egwu na-akọwa chịkọtakana n'onwe unu ọnụ chọba n'udo udo bụ ịhụnanya onye bụrụ nwanne ya n'anya ọ ga-ebuni nwanne ya ọ ga-emeni nwanne ya ajọ ibe dịka nna gwa unu ndị niile na-alụchi umega ụtụtụrụ chigorukwue iri mụta abụrụ iri ga-agwa echi ene-emebi pọt ka esi eme ngwa ya bana-agba Igbo gburugburu ụmụnne m onye ọbụla jụkwa n'onwe ya ajụjụ ibe nwere ike na-ejebe Sofia ya maka na onye galụ nọ ga-ejegodo Sofia unu ghọta ibe na-ewu oge na-agakwani oge na-aga dịgakwani dịka igbugbo ọka ya bụ ndị Igbo ibe ọbụla unu na-eme ka unu chọba self defense ka unu ga-agba
mbọ chọba ni self defense rakana na abịa okwu mbọsị mekene n'imiti jụkana n'onwu na ajụjụ kpọkana n'ichukwu kele igbo nne muli na nna muli ọ ga-aza unu ekpele ma ọ bụ na unu jiri obu obi unu na nnukwu ibe mmanwụ na-ebe ibe ji kwuru ibe ọkwa na ibe anyị bụrụ n'ọzọ na ọ bụrụ egwu ka anyị na-eti ibe aba ka anyị na-agbalụ unu ọkara tụle ka anyị na-akalụ ya emeri ka unu na-ene anya ka gbagba egbe ya ebe mmanụ na-adịrọ meri ka a na-ejere agbamegbe Israel unu na-ene anya bụ nwanne unu anya amagolu mana anyị maka ọ ga-adị nkwụsị enugwu a ngwa sowokereni obu nwa chukwu jikwa igbo ngwa Moses ndị nwa m maazị Nnamdị Kalụ ovu onye anyị lọd ovu onye si lọra niile wekwere ọra nrizi unu mana ovu onye na-esirọrọ igwe ndị Igbo niile egwugwu keneli gị na-eme ka isi eme o nwere mgbe njụlụ ajụjụ mgbe agwali nne gị ụfọdụ si na ịbịarọ o nwere ibe ome ibe anyị na-ekwu ebe nwata lana nyapụta ụla onyabụ ọgbọ nna go keneli m Goodluck Jonathan emeritus president nke Nigeria emeritus president nke Nigeria egwugwu kenegburu gị ajụrụ nga ajụjụ ịnazila gị zai onye ka ịrazili be nna gị ewe nna m bịa otu obodo tụọba nne ya na nkirija ha device n'obi bọs unu na nnukwu ibe na-ekwu ekwuko okwu n'enu bụ onye agwaranụ Igbo mụrụ m isiokwu m wee bụrụ ka unu chọba self defense jiri n'ogbu obi tụba n'elu ibe ga-eme ka o wee dị mma maka na onye nye na ndị mmụọ na-eliko nri na-ebu ogologo gadili n'aka haba maka na onye ndị ilo gbali gburugburu na-eche ndụ ya nche mgbe niile ewe nna m bịa ibe ojogbuwe ude na-esigbuo nkapụ ụmụnne m ndị ebe ọ bụ na ịnọ ịmalị nke ịkasi eme anyị na-ayọ gị weli bịawa ka anyị wee melie n'agha ahụ karịa okweni weburu obu ka anyị na-aya mụ ya bụrụ nne mụ ya bụrụ nna mụ ya bụrụ nwa o nwere nke anyị na-aya wụrụ n'ibe katama otite anyị ga-eje obe Chukwu kelu ụwa dị otite anyị ga-adị Chukwu ewe ọrụbalaeze nwego onye nteji abọgụ akwa aka bụ ụwa ọrụbalaeze ama maka na nsogbu Naijiria ga-ekene ndị na-emeligo ọgụ egwu enyeje ụmụ nsi haba egwu nwa na-ekene chi Obinna Uche wife mkpa na ụmụ nze ya egwugwu keneli gị ọgbana inwe egwugwu ozi emele nsugbe na akpọ gị ka ịbịa Ogarobi na-agụ n'ebe onye ndị ịkpa na ụmụ nze egwugwu keneli gị ewe ana m akpọ gị onye ọrụ mba nọt local
gọọmenti eri na Anambra steeti anyị nọ n'ime ya oyimụ nwata amalive echeli ya ọgbasiwa mbọ ike na Ghana ya ọgwụ enu odezulu ibe imele erike a na-agụ ọgụ ọnụ n'enu mele ọgaba eze ọmọ oyimụ nwata amalive echeli ya wa of Ghana ọgbasiwa mbọ ike ya weli egede nwegwu ọzọ mene nsugbe na akpọdụ egwu ọba jele egwu eme ekene ka anyị ji aga abata eje ka anyị na-eje ka anyị jee zute ezigbo ọhịa m haishi akụnne Nwanachukwu na-abata etebi ya atani gala gwangi ka ọdụ na-akpa haba osisi a na-ekweza anya dị ya osisi kpọrọ nkwu ọnụma jụrụ obi bịakwue ọyawuya nwoke mmanwụ na anyị keleli gị egwu osi m kene chief Oluchukwu eze anya gwangi ka anyị na-ekene Oluchukwu eze anya onye nsukwu na-abata ete akwụkwọ ego nke isi na-abata ete nwoze mene nsukwu na-agbago okike ịbịa echiche onye kwesị onye n'enu onye ezuwa mee ewuwa osila anyị kenekwuwe chief Ebuka Akuma bịa onye alọ London babali na Angola bịa babali na Angola ama m ayọ ọya ahụ egwu unu nata n'udo egwu ewuwa egwu eje nteja bọọlụ igwechila eze na Ghana dị ya chief siti obi adị bịa nwanne gị na-akpọgo ka ịbịa ibe imere anyị na mbido egwu anyị enwere ole anyị enwere ọlaọcha ọ bụ egwu ka anyị ga-eji wee kwụ ụgwọ onye ekene ewe igwe kere ndị Igbo na Ghana ekene onye nna ọkwa igwe kere na Ghana ndị Igbo niile dị ya import ọ na-eme import ọ na-eme export anagụ ọgụ ọnụ ndị zuru erike jide ka iji odogwu onye nteja bọọlụ egwugwu kelele gị na-alụkwa arụrụleze ama kelele gị igwe ji Igbo na Ghana jidekwa ka iji ọma mma ga-emekwa n'ọzọ eji mara onye eze chi ya mmụọ chi ya gbolo na eze anwanwụ ka obekene n'ụwa ewe odegwu ya haba ego jeje na abatete ka anyị na-eje ka nje zụta oyi malụ oyi ya chief nna ilo nwoke nwa na-abatete oge ka ọdụ na-akpọ onye obi na-egwu n'izu na-abatete onye ka na-etu minista kembụ na mbụ na-abatete si eho minista dị ya eze dị ya a na-agwụ ọgwụ ọnụ n'elu ibe imele erikekweni eze kweshe nwa m na-enweghị ka isi eme ọkụ Chukwu na-akwụ ụgwọ ọrụ dịka omume onye si wee dị